ana m anabata anyị niile na ezinụlọ nke GCK. Anyị gaji ịnụ akọ nke bara uru nke ukwuu. Na mgbe m dị ntakịrị, na-enwe mmasị ihe ụtọ bụ ihe a na-ara ara. Ana m eleba anya banyere ihe oriri nke jupụtara na ihe na-enye ahụ isi ike, mana nne na nna m kwụsịrị ya. Nke a wee mee ka m bụrụ onye biri ndụ too n'ụzọ nke kwesịrịnụ. Na ha hụtara na ụfọdụ ihe anyị na-eri bụ ihe na-adịghị enye ezi ahụ isi ike, na otu ọ dị nke a na-egbochi mmadụ inwe ahụ isi ike wee baa na nrịarịa n'ihi ihe ụtọ nke nta. Nke a bụ eziokwu. Ọ bụrụ na mmadụ adabere n'ihe ụtọ nwere nwa mgbe nta, nke a pụrụ ime na ndụ ya ga-abụ ihe nwere mmakwara n'oge ikpeazụ ma ọ na-etolite ghọọ okenye. Ma ọ bụ naanị ihe ụtọ nwa mgbe nta bụ ihe kpatara nke a, n'ihi elezighị anya. Mweli nke ndị nsọ. Ị ga-abụ onye ga-anọ n'akụ mgbe mweli ndị nsọ were ọnọdụ. Ma bịa na nzukọ, olee mma ọ dị na m na-agụ akwụkwọ nsọ m? Olee mma ọ dị na m mere nkwụghachi? Olee mma ọ dị na m na-agbasa ozi ọma? Olee mma ọ dị na m na-enye otu ụzọ n'ụzọ iri na-enye onyinye, ma na-abịa ọgbakọ retreat a niile na-anọ na nwa mweli ndị nsọ ewere ọnọdụ. Ndị nsọ wee na-aba n'ihi ịlụ ọgụ gị na nwunye gị, gị na ịlụ ọgụ na di gị, na ịkpọ asị na mmụọ nke enweghị mgbaghara, na otu isi banye n'ịlụ ọgụ n'ihe ike. Mweli ndị nsọ wee were ọnọdụ, ewee tuo onye ahụ gị ya, ewee tuo nwaanyị ahụ gị ya. Ekpere nwụ na ọ ga-adịrị gị otu a. Akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi 15 na amaokwu 51. Akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi 15. Leenụ, ana m egosi na ihe omimi anyị niile agaghị adacha n'ụra ọnwụ. A ga-agbanwe anyị na amaokwu 52 n'otu oge, otu ntabi anya. Na mgbe a ga-afụ opi ikpeazụ, opi ike ga-agbu ndị nwụrụ. A ga-ekulite ha na-enweghị ereghị ure. A ga-agbanwe anyị. A ga-agbanwe anyị. A ga-agbanwe anyị. Mweli ndị nsọ ọ ga-ewere ọnọdụ. Ana m ekpe na ị gaghị anọ n'akụkụ mgbe ọ ga-ewere ọnọdụ. Akwụkwọ ndị Tesalonaịka nke mbụ isi 4 na amaokwu 14. Mweli ndị nsọ. Ị mara na enwere ndị ha nwere akparamagwa karịa ha ga-emezi ihe ha na nwunye ha. Ha dị ka ndị na-adọ ndọrọ ndọrọ nke ịlụ ọgụ. A na-alụ ọgụ na-ekwurịta okwu iwe, okwu na-agbawa agbawa. Ha wee n'iwe ọkụ a, na okwu iwe a, na ikwurịta okwu a, nwoke aga n'ụlọ nke ya, nwaanyị aga n'ụlọ nke ya. Mgbe ị doru ala, iwe na-ewe gị ga-ewe cheta okwu ọjọọ ndị gara ekwu nke ị na-echeta n'oge ahụ, mana ị nweghị ike ibilite. Ya si nke ezuole n'abalị a. Mweli ndị nsọ wee were ọnọdụ. Olee ebe ụgwọ ọlụ na ihe niile ị rụrụ afọ a niile ka ịdọgbu onwe gị n'ọlụ, na afọ nke ịjụ onwe gị, afọ nke a na nke ọzọ. Mweli ndị nsọ nwere ike iwere ọnọdụ mgbe ọbụla, abalị ma ọ bụ ụtụtụ. Ihe a na-amụta n'ebe a bụ na mgbe ụfọdụ anyị na ibe anyị na-abanye na ihe esemokwu maọbụ ndọrọ ndọrọ nke ukwuu,
ma anyị chee na ọ bụ anyị bụ ndị oke mmadụ maọbụ na anyị bụ onye ka ike, ọ na-eme anyị ka yie Kraịst. Anyị achọghị ka anyị bụ ụzọ si ewo gbaghara m na ihe mere adịghị mma. Nke a na-eme anyị ka anyị ghara ịdị ka ndị yiri Kraịst, mana anyị kwesịrị ka anyị bụ ndị na-ebi ndụ ka yiri Kraịst. Nke a bụ eziokwu. Dịka m onwe m achọrọ m ịdị ka Kraịst, ya mere ka anyị gaa n'ihu ma gee ntị. Ebe a ka ị nọ, ị nwere nwa na-agara gị ozi n'ụlọ, nwunye gị agaala ka ọ gaa lee ndị nne na nna ya ma mee ihe ọzọ, anụ arụ gị na-akpọ gị, nwunye gị anọghị nso ime ka anụ arụ gị jụrụ, ma ọkwa na ọ nọ nso mana ichefuola na akpọgidere gị na Kraịst n'obe, ịnwụọ na sorokwa Kraịst bilite, na ka onwe gị na nwa na-agara gị ozi unu aga mee ihe unu chọrọ ime. Emesịa mweli ndị nsọ wee were ọnọdụ lee nwoke a otu o si hapụ ọgbụgba ama ya niile. Azọpụtawo m, edowo m nsọ, emejuole m n'ike mmụọ nsọ, ana m asụ n'ire. Ebe a ka ị nọ, anụ arụ ekwe gị. Nweli ndị nsọ wee were ọnọdụ lee nwoke ahụ ego ọwụ onye na-agara Jehaziel, na-agara onye ozi Chineke ozi. Ego nọ n'ebe ahụ, lee ego nọ n'akpa eji enye ego. Ya sị na anụmanụzi ọrụ, achọrọ m ego, wee tie aka ya wee gaa zụrụ ohi na ụlọ nzukọ. Mgbe ha na-ekpe ekpere, ụmụnna kpee ekpere n'abalị a, Chineke ga-eme nke a mee nke ọzọ, a na-eti mkpu. Emesịa ego izoro ezo nọ n'ime ụlọ akụ gị, iji ya na-eme ihe. Mweli ndị nsọ wee were ọnọdụ, anyị wee laa. Ọ chọọ ka ọ mụlie elu, ihe ndị a ga-ekwe gị ka ibilie. Olee ebe ị ga-anọ mgbe ị kwupụtara maka okpukpe a, mgbe ị sochara n'okpukperechi niile? Olee ebe ị ga-anọ mgbe mweli ndị nsọ ga-ewere ọnọdụ? Gịnị ga-awa ọṅụ gị? Na $1,000,000 gbochiri gị na-ebighị ebi gị na Chineke, na ikpori ndụ nke nkeji 10 naanị, gị na nwa na-agara gị ozi, ma onye akwụla ma nwaanyị na-abụ nke gị, gbochiri gị ịbanye n'iso ndị nsọ na mweli ndị nsọ. Mmadụ niile ma gị n'ebe a. Ihe ọla ị gwara ndị mmadụ mee ka ahụ ihe ha ga-eme, ma nke dị mma ma nke ọjọọ. Emesịa dịka onye ama ama, mweli ndị nsọ wee were ọnọdụ. Ọ dịghị ebe a na-ahụ gị. Gịnị ga-awa akụkọ gị n'oge ahụ? Akwụkwọ ndị Tesalonaịka nke mbụ isi 4 amaokwu 14. Ọrụ na anyị kwere na Jizọs nwụrụ wee bilie ọzọ, otu akwa ka ndị a niile ndị rahụrụ ụra n'ime Kraịst ka Chineke ga-akpọtakwa. Na amaokwu 15. Nke a ka anyị na-ekwu nye unu site n'okwu nke onye nwe anyị, na anyị onwe anyị bụ ndị dị ndụ na-adị ruo mgbe Kraịst ga-abịa. Anyị agaghị egbochi ha bụ ndị dara n'ụra ọnwụ. Na amaokwu 16. N'ihi na onye nwe anyị n'onwe ya ga-esi n'eluigwe gbadata n'oke olu, n'olu nke ndị mmụọ ozi, n'opi ike nke Chineke. Ndị nwụrụ n'ime Kraịst ga-epu ụzọ bilie. Anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị na-anọgide
a ga-ewelikwa anyị niile n'igwe ojii ka anyị wee gaa zute onye nwe anyị. Aga m anọ n'ebe ahụ. Aga m anọ n'ebe ahụ. Otu a ka anyị na onye nwe anyị ga na-anọ. Amen. Amen na amen. Otu a ka a ga-adị anya na onye nwe anyị ma ọ bụrụ na anyị ga-ajụ ndụ ọjọọ, akwamiko, mpako, mfuli elu, anya ukwu, ma hụta na anyị bụ ndị dị njikere ịnabata onye nwe anyị ma bie ndụ ezi omume na nke kwesịrị ntụkwasị obi, ma bụrụkwa ndị nwere onwe ha n'ihe ọjọọ ndị a niile, ma bụrụ ndị kwadoro maka mwelikọ nke ndị nsọ. Ekwenyere m na nke a n'ezie na anyị bụ ndị kwesịrị inwe mgbaghara mgbe ọbụla anyị mejọrọ, ka anyị wee dị ka Kraịst, ka ị ghara ịbụ onye okpukperechi nke na-enwe mmekọrịta gị na Chineke. Oge a bụ oge dịrị gị ka ị ghara ịtụfu mgbe nke ga-eme gị ka ị ghara isoro ndị nsọ laa. Ka anyị gee ntị n'ozi onye ozi. Ebe ole nọ, welie aka gị ahụ elu. Taa ụbọchị nzọpụta gị. Dịka ị na-eweli aka gị elu, guzo n'ụkwụ gị. M ga-eso gị kpee ekpere ugbu a. N'ebe ọbụla ị nọ, too Chineke maka gị. Ana m aga ikpere gị ekpere ugbu a. Nzọpụta gị abịawo. Ka wee oge gị, ka wee ụbọchị gị. Dịka ị na-eguzo n'ụkwụ gị, gwa onye nwe anyị site n'obi gị, ana m anabata gị dịka onye nwe m na onye nzọpụta m. Ọ dịra gị na Chineke. Onye nwe anyị, amaara m na abụ m onye mmehie. Enweghị m ike nke onwe m. Ana m atụgharị si na mmehie m pụta. Ana m echegharị si na mmehie m pụta. Ana m atụfu ajọ omume m niile. Eji m obi m niile na okwukwe site n'onwe m na-abịa. Ana m abịa ka ịzọpụta m, ka ị wee gbaghara m. Amaara m na ị ga-ajụ m. Ana m ekele gị onye nwe anyị, ị nwụrụ n'ihi m n'obe Kalvarị. Ana m anabata nzọpụta gị. Ma m na-anwapụta ihe ọbụla ma ọ dị gị. Ekwere m na azawo ekpere m. Ekwere m na azọpụtawo m. Ị pụrụ ikwu nke a? Ekwere m na azọpụtawo m. Apụghị m ịnụ olu gị. Ana m ekpere gị ekpere. Dowe aka gị n'elu. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị ka bụ oge ahụ nke mmiri ozuzo nke mmiri ozuzo nke mgbapụta. Isiri ọnụ n'oge mmiri ozuzo ikpeazụ, ị ga-eme ka mbara igwe niile mee ka mmiri ozuzo bịakwasị onye ọbụla. Ya mere onye nwe anyị, ndị niile n'ebe a ebe ọzọ, ndị nọ n'igwe ozi, ndị nọ n'akụkụ ọla n'ọgbakọ ọla, ndị nata nzọpụta gị ugbu a, nye ha nzọpụta n'aha Jizọs. Rụọ ọrụ na ndụ ha. Sachapụ mmehie ha niile. Wezụga ike niile nke mmehie. Gbajie yoku niile nke mmehie pụọ na ndụ ha. Mee ka nzọpụta ha guzosi ike, mgbapụta ha, ndụ ebighị ebi ha n'obi onye ọbụla ugbu a. Onye nwe anyị, emezuwe ya. Anyị anatawo. Anyị na-ekele gị onye nwe anyị. Anyị kpere n'aha Jizọs. Amen. Emezuwe ya. Nna anyị, ị bụ ezi Chineke. Ị bụ Chineke na-ahụ ndị gị n'anya. Chineke obi ebere. Chineke dị ukwuu. N'ebe ị nọ, apụrụ ime ihe niile. Ị mere ka osimiri uhie takọọ. Ị ga-eme ka o ruru ọbara takọọ. Ị mere ka mgbidi Jeriko daa. Ihe ọla zara aza ga-ada pụọ n'arụ ụmụ gị n'aha Jizọs. Ugbu a, ana m ezipụ ike ka onye nwanyị na ndụ gị
nata ihe ịrịba ama gị n'aha Jizọs. Nata ọgwụgwọ nsọ gị n'aha Jizọs. Ihe toro eto n'olu ebe ọlụ ihe zara aza na arụ ndị gị si n'ebe a pụta n'aha Jizọs. Ndị dara ogbu na ndị ntị chiri ka onye nwaanyị metụ gị aka ugbu a, metụ ọnụ gị aka ugbu a, metụ ire gị aka ugbu a. N'ebe a nụ ntị ma kwupụta okwu n'aha Jizọs. Anya kpuru ìsì, anya na-adịghị ahụ m ụzọ, ruo ugbu a ka aka onye nwaanyị metụ n'anya gị ugbu a. Ị ga-ahụ ụzọ dịka anyị na-emepe anya anyị. Ị ga-ahụ ụzọ nke ọma n'aha Jizọs. Ọrịa niile nke a na-apụghị ịgwọ agwọ, ọrịa nke kansa, ọrịa nke onye afọ, ọrịa nke ụkwara nta, ọrịa nke obiri na aja ọcha, nsogbu ọla nke nọ n'ime akụrụ gị, nke na-enye gị nsogbu n'ime ji, n'ime ọbara gị, ka a gwọọ gị n'aha Jizọs. Ndị ozi niile nke ọnwụ, ndị chọrọ iwere ndụ gị, ana m akagbu ya oke ugbu a. Ana m ewezuga ntaramahụhụ a n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị nye ndị ahụ ha kpọnwụrụ akpọnwụ, ma ọ ha nwere mba mmụọ, ma ọ ha nwere ụkwụ gbajiri agbaji, ma ọ na ha dara ngwụrọ n'ebe ọla. Ana m ekpe ka ike gị bịakwasị ha ugbu a. Bilie gawa ije n'aha Jizọs. Onye nwanyị, ana m ekpe ihe ọbụla ahụ nsogbu, ihe ọmụaka, ihe ọbụla, ọrịa ọbụla ndị gị nwere, metụ ha aka ugbu a, n'aka nri, n'aka ịkpa, n'etiti, n'azụ azụ, n'ebe niile ndị mmadụ nọ, n'ọgbakọ niile, na steeti niile, n'obodo niile. Gwọọ ha ugbu a n'aha Jizọs. Wezuga ọrịa niile nke ụwa pụọ n'arụ ha. Mee ka ha arụ ha dị mma, ha niile, ha niile. Mee ka arụ ha dị mma ugbu a n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwanyị, anyị na-ekele gị onye nwanyị. Emezuwe ya, emezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Too Chineke, too Chineke na ịnatawo ha niile n'aha Jizọs. Gbuo anwale onwe gị, ị ga-enwe akụkọ otuto n'abalị a. N'ezie, Chineke nwere ezi izu ọma na atụmatụ banyere ndụ gị, nke ọṅụ na udo na obi ụtọ nke ị ga-enweta, ọ ga-eme ka ị soro n'ime ya n'oge na-adịghị anya. Anyị na-ekele gị maka anyị na mgbasa ozi ọma zuru ụwa niile ọnụ, mgbasa ozi ọma GCK nke ụbọchị taa. Anyị mana ozi emetụtawo ndụ gị, ozi abụrụwo ngozi nye ndụ gị. Ọ ga-amasị anyị ka ime ka anyị mata otu ozi ya si metụta ndụ gị. Ọ ga-amasịkwa anyị ka ị gbasa ozi ya nke na-enye ndụ nye ndị ọzọ. Anyị ga-achọ ka ibinye aka ma kesaa ozi a, mmekwa ka anyị mata etu ozi ya si metụta ndụ gị. Sonyekwara anyị na agba ya nke ga-adị echi. Chineke gozie.